Let's go. Kambu wa makwara m na ihe anyị abụ ndị Igbo na-azọ bụ egbe bere ugobere nke si be ebe na ya gosi ebe ọ ga-ebe akịdị mịara nwunye di m maka na ọ bụrụ na ụmụnna wezu akụ asịrị ana ya mere na kamgbe a na-eme ọchịchị Naịjirịa dịka gasị na akpachapụrụ ndị Igbo n'akụkụ oru ugbu a Chineke wee nye anyị onye chapụrụ achapụ nwa amadi amara na ọ ga-aga n'mba rifo nni na ọ ga-emeta Naịjirịa ka ọ dị mma ụfọdụ ndị Igbo anyị wee nọrọ n'akụkụ na-eme ihe na-asị hụ ahụ ọ dịkwaghị mma dịka anyị mara na Obi na-ekwu mgbe ọbụla na-asị itinyere m maka na mbụ onye Igbo itinyere m maka na m na-aga chọọchị itinyere m maka na abụ m nwanne nwoke ma kama tinyere m n'ihi na aga m emenwu ihe a chọrọ ka m mee ọnọdụ Naịjirịa na ugbu a ụgwọ nta na ụgwọ ime oji na etu ya bụ ihu na ọnụ si dị obodo anyị ọ bụrụ na ọ bụghị onye dịka Obi ma na nsogbu ga-adị anyị na Obi nọrịrị na mgbe gara aga anyị jụrụ ọtụtụ ajụjụ mana n'ụbọchị tata anyị chọrọ iwepụtara unu nwa amadi Val Obienye bụ onye na-enyere Obi aka n'ihe gbasara ọrụ nta akụkọ ụmụ mgbasa ozi dị agha ka anyị na-ekparịa ụmụ ihe a niile na-ekwu ugbu a anyị jụgasịrị ajụjụ dị iche iche nke bụ na ọ bụrụ na isonyere anyị n'ụbọchị tata ị ga-ama uche Obi n'ihe ụfọdụ na-emenụ maka na asị na onye ma mmadụ nso onye nọ mmadụ nso na-anụ isi ezi ya mere sonyere anyị dịka anyị na Val Obienye na ndị Obidient ndị ọzọ ga-anọrọ n'Ugwumba n'ụbọchị tata. Ugwumba wele mma onye okwu asị ma nsị na ọtụghọ m n'anya ọ tụrụ onye ọwụna n'anya ọ bịakwa wụlụkwa
ihe nkuzi ka ọ wụla anyị na ya na-alụ anyị na ya alụwago since ka na-alụ luo kịta anyị malụ ka o si welu chi steeti anyị mgbe ọ wụ onye isi ihe ụfọdụ ọ na-eme ndị mmadụ na-asị na nwoke a kedu ka o si eme otu kedu ka o si eme otu mgbe ọ chọrọ ndobe ego ndị mmadụ na-asị ego ya eli ka nwoke a were na-edobe mgbe ọ na-alụzi everywhere na-asị nnọọ ka ya chọrọ ka Anambra dị mma ndị mmadụ ụfọdụ ndị mmadụ na-asị Anambra ọnyanwa nwe Anambra maka gịnị ka Anambra esi wee na-awụ ya isi mana ife onye maalụ ihe ọwụ ịsavụ ndị mmadụ ọ na-eme ihe ọ na-eme mechaa ọgwụ ya niile o mechaa ọ dịka ọwụ anything ọkwa ya rụzie kịta ndị mmadụ oluzie kịta Naijiria nwere nnukwu nsogbu na-achọ onye ya azọpụta ya ndị mmadụ wee nezie anya wee sị nwoke a mere ihe a n'ikpeazụ na enye nke na ọ ya emenwukwana ya so anyị adịkeweghị surprise na ndị Naijiria bịa were uche tụkwasị ebe ọ nọ na ọ ya eme ya mana nke na-agbagwozi anya wụ na ka o si were bịazi ọ dịzie ka nnukwu ọkụ na-agbazi everywhere ọ nke ama dịzi anyị a bit surprise. Your hands like this. Choke them. Raise the flag up if you have it. Come on. Hey! Nigeria must be free again. Raise your hands. Those past shall never be able to serve. We have one nation. If I know you know Bonabo, no Bodanya Adoroma, then I have Erika. I choke a mamma again, one government, Genanya Maletoges, Jemendo Belem Madnando Boyaka, or Macavake GM government. Only be 5 Nadano. Come on, make this dozo bodo, and the Maracose Tafu. Yes, amen. Onya be funny government bumakia. So now can you see? Oya got to vote. Nyatu nalom mama. Makaram bonibu. Nyatu nalom makaran joka Christian. Nyatu nalom makarom my town. Nyatu nalom maka connection. Nyatu nalom nyatu alom. No nega ya funo wole ben lolo nanga lu wolwa. N'izizi ka m kwuo na ndị na-alụnye aka n'ike na ha emeghị ihe ọjọọ ọnya ka anyị na-ekwu na onye ọwụna chọrọ ichi obodo anya na ya enyu ya malụ ụdị ndụ obigo ọ ya malụ ụdị ndị mmadụ ụdị ndụ mmadụ bi na oge gara aga iwelu malụ ụdị o nwere ike ibi n'oge dị n'ihu so ihe ha na-eme adịghị ọ bụghị ajọ ihe mana ịnanya nwa amadi otego ha lụwara ya mgbe ọwụ gọvanọ a na-arịọ alụkịta ihe niile ọ fụgolo a na-arịọ ya ụfọdụ deja akwụkwọ na nke ndị na-enyocha mmadụ enyochacha anya onwe ihe ha ya afụ mana ihe mmasịziwo ha alụzina na nke ezugosi je lụbazie ndị ọzọ emechago nke they should know na by now onwe ha n'ihe a so abịa na ihe ọzọ ikwuru ma nwa amadi a maka omume nwa amadi a onye alụgoro aka lụọ ọnya for a long time onwe ihe alụta nke ahụ egwugara aka akọwa ụdị mmadụ ọwụ ọ na-ekwu okwu ọ sị na ya wọkwa onye dị asọ na onwe onye wụ onye dị asọ na ebe a na-afụ ndị dị asọ na eluigwe mana onye chọrọ igwu onweghị eziokwu ya agwaghị na abịakwa n'ime ndị nọ na ndị na-eme ndọrọ ndọrọ ọchịchị ndị anyị na-akpọ ndị politicians na Peter Obi kacha ọtụtụ n'ime ha mma so mgbe e were omume onye ọwụna nyochaba efu na Peter Obi kacha ha niile mma o nwere ike ọwụghị onye dị asọ mana ọ nọ nso na ịdị asọ
karịa ndị ọzọ. So that's ka m esi wee kọwa. Pueblos Iguayenga. Obi na onwe ekwu na sị biko itinyere m vote maka na m bụ onye Igbo na ọ bụ maka na m na-aga chọọchị ọ bụ maka na m bụ onye dị a nke a ma nke ọzọ tinyere m vote maka na aga m emewu ya. Gịnị onye gịnị ya nwere ofu ihe ndị oyibo na-akpọ vision na-eshare the same vision gịnị ya na-emekọ ihe ịma na-enwe nsogbu and ọlụ na iwe onye kwenye na tigbuo zọgbuo kama ya adọ n'ite ka ọ dọ n'afọ kama ya enweta echi ka enweta ya tata ịma na ya na-enwe nsogbu ma gịnị ya na-alụ mana ọ na iwe onye na-enwe ndidi onye ndidi nwee mmasị inyelu obodo aka na otu o kwesịrị ekwesị ọ na iwe onye ụdị ihe a na-agụ agụụ ịma nwe nsogbu ma gịnị ya na-alụ maka sọsọ ezigbo ihe ya amụtagodi n'ebe ọ nọ ya edu ndụ niile so onwe ha n'ihe a yes inwe ike si na time consuming nka mana mgbe ịgbakọrọ ihe niile
ifu na elele dị na nsu ya nya nwoke ka anyị lọgọm anything what to make una say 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 Nigeria na our own nation they live for bad condition good one they do our anything bad make I just a man I think our money they build man this country no get destination our president no get admission pastors for all the mission I'm tired of this nation I'm tired of this nation I'm tired of this nation all the government in Nigeria and the life on them be the criminal the trees that I mean the criminal you don't know 20 naira it's like worry of malaria so enter for the area where the para where the area I am listening since I was born I never achieved anything but this Nigeria with the chops and then they give us aja all the clients and they ride the car come up here than 20 naira for the country everyone they holla no joy I swear bad the Allah this time self the para anything what to make una say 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 the matter is no movement ko and here goes ihe na-emeketa wona ndị mmadụ na-ata ofu onye ọwụ na-amalugo na Nigeria elugo n'ebe anyị ya asị mba ka anyị mee ihe dị mma na ọwụ na-eme ihe dị mma kịta ịma na Nigeria ya ụsa na ana so ndị mmadụ adịgo enwekọrịta nkwekọrịta ka eme ihe dị mma and ọ dị maka ihe dị mma enwere mmekọta ka eme ka iji wee fụ onye ọwụ na from obodo dị iche iche mba dị iche iche wee na support Peter Obi maka na ha afụrụ ya azụ onye megolo ihe dị mma in the past so aka mmesi wee mebe all movement ka ndị mmadụ is no mass movement so ọ bụghị maka ụka ọ bụghị maka ABC ọ bụghị maka any other thing mana ezigbo ọchịchị na-agụ ndị Nigeria agụ and ha believe na ọkịta na-eme ihe kịta ịma na Nigeria ya awụsa n'ala ihe mbele bụ na ihe ndị Igbo na-asị na oyimbere tojugo ọmụ igwe nke a karịrị akarị ihe anyị fụ na anyị bụ ndị Nigeria ife akwasalụ obedient and ife a na-eme ife abụ na ndị mmadụ na-agbagharị ka ime ife etu ekwesị isi n'ife ọ bụrụ ife ndị a na-achị chọrọ ka a na-emela Peter Obi mma chigoro Anambra Peter Obi mma ka nsi mmadụ ya asị mmadụ ọga bụ before taa and ọ bụghị taa ka ọ ya agha mana ọ bụrụ na akwado ya o merie ọ gakwa ndị youth agakwa ọ bụrụ na ọ ga youth agha mana ama na Peter Obi by the grace of God ọ ya agha site n'ike nke Chineke ọ ya eje ozi ya nwere onwe m amadị na edukwa ka Peter Obi nọ na ugwu Hausa mana mgbe a bịaziri kpọtakwa dati nwezi mba na ebe ọ bụ na ọ dị etu na ndị dịkwa ka ha yiri nne ka afọ na be anyị dị mma if not for anyị nwa gekwanụ maka ụmụ anyị obodo dị mma ọ dịkwa n'echi ịghọtago ị na-anya ifu na ọ bụrụ sọ adị nke abụ ọzọ okwu Igbo Yoruba na Hausa ị na-anya bụ ifu na ndị ọbụla nọ ebe a onye gbara aka n'ọnụ ọsụghị obident so ebe ọ bụ na ọha niile na-ebe akwa yiri ofu olu nna nwaanyị ka anyị na-asọ ọ nwe nke na-emekọta ndị mmadụ asị na ọ dị ka aka Chukwu adị n'ihe a na-eme ọ nke na-emekọta ndị mmadụ asị na ọ dị ka aka Chukwu na ihe nwezi ka o si aga ma ihe m chọrọ nkọwala kịta ahụ na ọ ndị mmadụ ndị na-ekpe ekpere
ụka na mosque na ịga today ndị alakụba ifu ebe a na-ekpelu nyawo nwoke ekpele afụzili ya as the last hope Nigeria nwe kịta so onye ma akpata onwe onye kwuru okwu against him ifu ndị ya abịa soro onye anwa aka nkụ ha anaghị eme ya maka na ha afụghị onye anwa n'anya ma maka na ha ma maka nwere anything ma na ọkụ osi wee dị ha n'obi ana m agwa ndị mmadụ na ebe onye nwa Peter Obi bịa kịta kwuo na ihe a na-eme na ya emeghezi ifụkwa na ndị mmadụ ya esokwu ya tụọ onye iche mana okporo ụzọ ebe ọ na-aga so it's about good governance and the level Nigerians nọ kịta ahụ onye na-anya n'azụ agwa ya nke bụ eziokwu bụ na ọ kara Nigerians obi ọ kara youths obi ọ kara the obedient families obi ife anyị na-eme na chi anyị nọnyere anyị ọsọ onye bụrụ na mmadụ nwere plan iri ga-election ma ọ bụ ede akpọ eme nka Chineke bi n'eluigwe bụ ndị anyị ya eme ịghọtago so anyị nke Chukwu kwuru mmadụ ama mme mgbagha anyị nwere ebe ọ bụ na ihe a bụ ihe eji obi ọcha eme na Chineke nọnyere anyị so n'ịza ajụjụ nke ọ kara anyị obi and obi ọ kara anyị bụ na Chukwu nọnyere anyị and onye na Chukwu nọ egwu ada atụ ya Come and reach that to the world. Get your PVC, have your APC, then a PDP, vote for Peter Obi, I can see you, I follow you, Makadula lazy. Kaka obode maybe go one and the money, obode maybe go one and the money, obode maybe go one and the money, Okorona, obode maybe go one and the money, obode maybe go one and the money, obode maybe go one and the money. Let me tell you a story. I don't reach that because you want to know me. If you don't know Negaro, you don't know me. Make I tell you Nanja story, you don't know me. In the days, Nanja be the pray for glory. Then the form say them holy. Can't tell you what before I go down my story. Can't tell you before I go down my story. How's the question? Nothing say me I don't disappear. Make una listen to one and make una dey fear. Come die here. The man know the rest. Even them they don't dey fear. 1960 we get independence, but we see the surveillance so no get parents. I feel like we no get president. Every day by then I accident. Give us embarrassment. Get your PVC. Aku APC. Then a PDP. Vote for Peter Obi. I can see you Obi. $1 million march for Peter Obi 2023. And even the Patano carry 5 million. Everywhere they blocked. Everywhere they blocked today. It will be only Anambra State. Anambra State for 8 years. We save, we go save Anambra State. We all pan all. So more than an organ, so we have to follow Lumba. Ego save Anambra Kid well airport along Anambra now. When you put up for all I said I vote to you. I said yes, no, I vote to you. Or chair Nigeria 2023. To be when you go to the and I don't know you want it for now. They are now. Oboseano Apple, I go clear Ebona 2 the Lebama to Gusiaco. I don't know government over, no, they didn't pay. Open and they are managing an organ, or can send that one as a guitar. For Catano, you can market for the in your channel. And then your channel, well, I want to get a testing the mic. I can't also, never suppose. One day put on the when the general Evan and Lenny, who won this scene near your brand. Only they booked 10 million, Monday, I didn't see you. I don't know whether we're from the Calabas. Money, I am
ma ndị uwe ojii ma ndị amị ma ndị kọnsọm pụtara ihe niile ha na-ekene and ọ dị very peaceful nwere onye nso na emerụrụ mmadụ arụ ọbụla galụ nke ọma Opurobios Igwe Ejenga. I'm Chukwuemeka, Eminence Level. It's my Alaba International, Ojo, Webia. Gịnị chụpụrụ gị na ụlọ iji hapụ chọrọ ihe niile eme wee ebe a? Ọ maka nwanne anyị nwoke Evident ya na-erubere isi si ebe dị ahịa Ojo Alaba International ebe ọfịs tag. Amụma kwesị ike obi ya egwu na ya yoyo obi ọchịchị Nigeria ya dị mma. Ka okwu ndụmọdụ ma ọ bụ abụọ ị ga-enye ya dịka onye isi ala ma ọ bụ na o wili ya. Ọ na obi iwu ilo eneba anya n'ihe bụ nsogbu anyị nwere na obodo anyị Nigeria. Ọ bụrụ na o merie ọchịchị ara anọ ọpụọ ndị yut ewepụ ya nke ọzọ yut were na-atụ ihe. Ọ bụrụ na o mere echiche ndị yut ihe kwesịrị ka eme ndị yut ewepụ ya tikwa onye ọzọ. Na ife ji wee hapụ ife niile na-eme tata dị mkpa maka anyị awago anyị etigo afọ ihe anyị ata n'obodo a anyị chọrọ ị na-achị back our country maka ọyị ife ọjọọ na ndị bụ laf na klas ga na-achị ndị bụ first a na-eme ya dịka ama na-ekwu mana ife na-eme Freedom is better than sacrifice. Ndị Igbo niile, ndị Hausa niile, ndị Yoruba niile, Afrịka na Naịjirịa niile, na-etinu ya, Nwanambala, Ndebala Ababago, our next president, maka obodo mebigo nwanne, obodo mebigo nwanne. Ozi ikpeazụ na-enye ọha n'obodo bụ ịgba unu ume si unu n'ụlọ n'anya unu afụ na ihe a na-eme n'obodo anyị na enwelu ndị ihe dị mma anaghị adị mma abịa ha na-achọ ka ha dọchigha klọk azụ abịa ha na-akpali ndị chọrọ ka enwee good governance ha na-eme emekili dị iche iche mana ihe na-agwa ndị mmadụ wụ unu ekolopụ n'obi gawa na ebe a na-aga ọfọdụ nwa obele anyị elu ebe anyị na-eje ife ọbụla fa na-eme fa tinye ekpere na ya na ọ gaa ọfụma ife afụri na-afa taa ma anafa n'iyi n'obodo ga-adị mma ife a ga-alụrụ nne mana a ga-ebido